ndebe anyị chefonu ọ na-abịa agụpụ ụzọ agụpụ ọ na-ara agụpụ ụzọ ọ na-akwụrụ anyị si onye chifuru onye fụrụ ochi ọ bụrụ chi ya kene orisa maka na ụwa anyị nọ n'ime ya o nwere abụ ofu onye ụka onye na-abụ abụ ụka bụrụ abụ ahụ ya ka m na-eche kemgbe nwanne ụnyaahụ maka na anyị ana m akwasa ụka nke nji akwasa ọdịnala mana ihe mmụọ na obi nna ajụ ụbụ na-asọ ọbụ ị na-eje ụka kwụba aka gị ọtọ ị na-eme ọdịnala kwụba aka gị ọtọ na ihe ọba na-emere ubi na-emere ọba mmadụ eji na nke ọ na-eme were je mebie nke onye ọzọ na mgbakọta ji na ede bụ n'ọnwa ite naanị ekwuru ana na ya akọ iri ji na ana onye ọbụla nwere olileanya na ọnwa ite naanị ome ore mbịachi wetara gị abụ a na-asị amamochi ka ọ kpara akịrị egwu a maka na ịchọọ ịghọtakwazi ebe anyị nọ ugbu a jee n'ụmụ egwu ochie ahụ ya bụ ndị tiri egwu ụka n'obi ha niile ndị jiri ya wee gbasa ozi jee chọba ha ndị mgbe gboo ha bụgodị ha na-akọ kịta mbịa bụ abụ a kịta ọ ga-ekpọla gị ụlọ abụ a na-asị ụwa anyị nọ n'ime ya na-atụzi m ụjọ ọ na-atụzi m egwu ụwa Chukwu kere eke chọọ ya mma ọ na-atụzi m ụjọ ụwa na-eyizi m oyi ụwa anyị nọkwa n'ime ya na-atụzikwa egwu ihe eke ọ na-atụzi m ụjọ obibi n'ụwa ahụ mgbe nwoke a tiri egwu a ụwa dị mma na ụjọ ahụ nwoke ahụ nụrụ wee tie n'ụwa na-atụzi ụjọ mgbe nọọ ya bịara na mmezu n'iru mụ na gị na-abụ ebe mmadụ nwere ike ịnọ a na-achụ mmadụ ka anụ ndị mba ọzọ abata na be anyị egburu isi achụwa gị n'ugbo chụpụtawa gị ebe ị nọ chụwa gị n'ọhịa chụpụta gị n'ọhịa chụpụta gị na taụn ịgba na taụn ịgbagbuo n'ọhịa ị na-anụ iyi ịlagbo ụra chifo n'ụtụtụ ozu niile abụ ebe niile abụrụ ozu onye lagbo ụra amụe ya ọkụ mụọ ụmụ ya ọkụ mụe nta ọkụ mụọ ịmụrụ oke ọkụ gbaa ihe niile mmadụ onye niile ahụ ya na-agbara mbọ agba ya ọkụ mmadụ niile nọ n'ime ụlọ ere ọkụ na ofu ụwa ahụ mana gị nọ n'ime ya mana anyị nwere gọọmenti ụna afọ na mgbu ahụ na-eti ebe a na onye jiri nwanne ya ji izu amụ na amụ ọ na-amụ nwanne ya ụna afọ na mgbu ahụ na-eti ebe a na ọ na-abụ ewere obere ha mpio nnukwu pụtara ọya atọ ebe a ụna afọ na mgbu ahụ na-eti ebe a ewere ya na-enye ụnụ enye gị nke enye gị postu nke enye gị postu nke enye gị postu nke a ịfọna postu niile ahụ unu ji wee narasịa ndị ejiri anyị wee janalụ anyị bụ Igbo postu ahụ ejiri anyị bụ Igbo jenalụ ụna afọna na ọgọba na ahịa ahịa taa ọ bụ na mkpamkpa niile akpara na Benue akpawara akpacha onwe bụ onye kwuru okwu ọ bụ bara mba ọ bụ individual onye na-olu onwe ya bụ ya pụtara wee kwuo okwu bifo ndị ọzọ apụtara kwuo okwu ndị ụfọdụ sara ha bụ blọgas na ndị Igbo ebe a mana onwe onye nwere ike ịtụ inwe ọnụ onye ọbụla na-eze ndụ onye ọbụla na-eze omenwe onye ọbụla na-eze ama anyị mekata kpụrụ ya anyị wee gbagide ọsọ were gbarụzie ọsọ nke bụ na o mebeziri taa onye ukwu na-agba onye nta na-agba onye ụka na-agba maka ichete na arọ gara aga arọ mne gara aga ka m gwara unu si ndị ụka gwa na ndị mmadụ na ọgụ na-ada ka anyị uzuo onye pawa anyị ji eme barabara yaga chukwu apụgo n'ụlọ ụka ka ịgba ebe a pụtaba ngị nwa bụ onye ọdịnala ịmara nke ị na-eme ngị mebe ịmara nke ije ka ime gị mebe mesiri ike maka ihi na onye mara nke ahụ ọ ga-eme ka o mebe ihe nji eti mkpu ya bụ ka iwe ihe iji aka taa ofebeozi ndị ụka ofebeozi ndị ọdịnala mara onwe ntị ka nchetara gị na-eje n'Enugwu Ezike wee ruo n'Enugwu Ezike ndị mba a na-agwa gị okwu ya were bukwuru egbe wee jee n'Enugwu Ezike nke ikpeazụ a wee chọọ ka ewerekwa abalị wee bepụ ndị ngalaba Enugwu Ezike a sị na egbe ekwu okwu maka nke nwa wee na-abịa ekwute okwu ọdịnala naanị afọ a sị na egbe ekwu okwu ihe m chọrọ ichetara gị taa bụ na ndị Igbo be anyị nwụrụ nkeba maka na ikwuo ya ndị ụbụrụ ha pere mpe ndị isi ha dị gbara kpụrụkpụrụ enwere ihe nọ n'ime ya sụsụ ihe n'ime ha isi ha bụ agụmenti mgbe gboo na-abụ ihe jebe ịdara ndị be anyị o nwere ndị be anyị na-eme mgbe ahụ abịa n'ebe ụzọ dị afọ na agha na-achọ ịbata obodo abịa n'ụzọ ekpoo ntụ ọra ekpo ogoro akwa ọra o nwere ihe eji ekpo ntụ ọra a na-ekpo ekpo ihe a na-ekwu bụ onye kpolie ntụ elu ọwụwa onye ahụ n'ahụ maka mmadụ ọbụla kpoliri ntụ elu ọ ga-abịakwa ya n'arụ ọ bụrụ na anyị bụ Igbo ga-ekweta na ndị ọbụla na-enyere ndị ọbụla ikikere a na-ekwu na abịara n'Israel a na-atụ bọmbụ ndị Iran a na-atụ ndị nke a na-atụ gogbo na gidi ala ụdị ya arụ nke a bụ ike enyere ụfa o nwere nke enyere anyị nwa bụ ndị gbadataba anyị ebe a bụ ọdịnala Igbo anyị ga-eji wee chụọ ihe dịrị anyị o nyere anyị enye ọ bụkwa ihe dịkwa ọnatara chi bụkwa ihe pelu mpe na ndị be anyị chọọ ịdị njikere na ha na-achọ Igbo ọgụ agba n'oge were jeme okpoliri ntụ elu gburu onwe ya ntụ eje tiri ha chụọrọ ha aja okporo ụzọ aja aha a na-achụ ihe a na-akpa aja aha a na-agba ka ekwute ya kịta onye asị gị ndị ọzọ na-ego egbe na-ego mma na-ego nke a ọga
ihe a na-agba gị bụ ihe Igbo nwere enwe bụ nke Chukwu nyelụfa ha na-eji wee gaịdị nwa onwe ha mgbe a sị na ihe dị ike na-abịa maka obodo ọbụla nwere ihe Chukwu nyere ha ji akpa ike nọ mgbe unu were nke unu wee jeme ihe egwuregwu were nyaba ụlọ arụ ọ bụ na ndị Igbo ji ekwe anyị agbakwana n'oge kịta maka akwụkwọ ubi kwuo ya onye ndị eketekwa na onye ọbụla kara n'alụ oyibo nke mmụọ so n'ime ya mana ịbịa mgbe ahụ ọgụ jebe ịda ekpo ntụ n'ilo were ya gbuo ya ebido kechisiwe mebe so many things ebe a ka Igbo na-apụta wee nụba ihe ahụ ị na-anụ na ọ bụrụ ịpụta na onye pụta onye Igbo pụta onye gbuo mmadụ obere isi obere Igbo obere ara olie mmadụ na ndụ ọbụrụ ihe ahụ ka ekwuru okwu ya o nwere ihe Igbo ji eje ọgụ eke eji wekpọọ ha Igbo ka ido ya wa Igbo ịmụ eji kpọọ ha Igbo ịchọpụtaba ihe eji kpọọ onye Igbo na ọ bụrụ na ị mara ya na-ekwesịghị ka eje chụbara ndị anụ ihe a na-akpọ aja ọgba aghara achụbara ha aja isusu ya ka ha na-enwe nsogbu n'ime onwe ha ha nakọta igwe agha ha bụ ha nakọta ha ebido gbaba ihe onwe fa aha aja ka ọ bụ emebere ha izu nwa ọkụkọ ezucha ezugharịa ewere izu a na-amụ ihe a na-akpọ izugharị nkwụ a na-amụ izugharị nkwụ a na-agba izu ọ na-agasa maka na ndị a niile ị na-afụcha ebe a fancha niile dịka ị na-ekwu okwu egbobe eziokwu mana ha nyacha ọgwụ n'ukwu ha nyacha ya n'ukwu ha ji eje ọgwụ ya ka o ji abịa jide gị maka ha anya n'ukwu and ha bịaba ebe ịgba egbe ha anyara ọgwụ a n'ukwu agwụta Kristian agbagbuo ya enweta onye dibịa agbagbuo ya enweta onye ọdịnala agbagbuo ya mana ndị be anyị na-ebe ikwutere anya ifu ka ga-esi wee gbaa ya takụ ịtọ na ga anyị na-emebere ebe ndị nke ọzọ sị na ha bụ ndị ọdịnala atọ n'ibere isi na ibere ara na igbu mmadụ a na-ezuzugharị mmiri ya na-eri anyị etugo m mgbu one m ga-eti ya nwoke be anya na-akpọ obi nwe krọsịrị ara nwaanyị ka a gara ya ewepụta mgbe ya na ya agaghị mkpụrụ ya ebe ahụ adamụ agbaligo etigokwe m ihe mana ana m achọ ichetere gị taa na ọrụkwa na anyị ga-agba n'oge nke taata eje bido chụbara ndị anụnwa aja izughelahị ezuchi ezusa achụbara ndị anụnwa aja ọgba aghara ka ọgba aghara dị na ndụfa achụbara ndị anụnwa aja okporo ụzọ onye kwe n'ụzọ ga aja ndị a niile ebe ihe nidiri ka eje chụbara mana nkwute isi ji ebute egbe nke unu debeburu edebe bụ unu ji eme ihe niile dị n'obodo eji eme vigilanti bifo amalite ọrụ a agwụ unu bifo amalite mishọn a ka a gwara unu onye ọbụla buchiga atụ polisi ije ebe ahụ iwe Hausa ịdọba nke gị asa na ọ na-ebute gị ide afa gị na-ebute gị egbe unu agwụ ewere ya bujire ndị ahụ ha nche ka eji bịakwutebe unu agbarasị aka kịta na otu onye nọ kịta na onwere ihe ị nwere nwekwuo mma sef nwekwuo nke iji baịbụl ahụ iji eje na-atụ asị ọma rụrụ gị ọrụ ọgwụ nke ịnya n'ukwu bụ ọgwụ iji eje ara nwunye mmadụ na ọgwụ iji eje achọ ndị na-atọrọ nwere ọgwụ ọ na-arụ ụrụ ịgwọrọ ya ka ị were ya jee agha ọ bụrụ na ị jere ịgwọ ọgwụ ndị na-eje agha na-anọkọta gbaa ndụ ọ bụrụ ọgwụ ka a na-agwa gbaa ndụ ewere jee agha anụ ihe ga-ejije agha ma ya dịbakwa ka m pụọ ebe ahụ Chukwu oke abịa ma bịa n'ụbọchị nke taata na chefu anyị Chineke biko egboko ido ya awa ekwekwe n'ụzọ ga Chineke ekwekwe n'ụzọ ga Chineke ekwekwe n'ụzọ ga Chukwu oke abịa ma ekwe n'ụzọ ga Chukwu oke abịa ma ekwe n'ụzọ ga na ndị anyị na ha ya amakwa ụzọ ndị du anyị sị na ha akpọkwa ya amakwa ụzọ Chineke ekwekwe n'ụzọ ga ihe ọma bịa kwụrụ aka ndị ogologo bịa kwụrụ aka nzọpụta bịa kwụrụ aka anyị na-anakwa ana ahụ a na-efichakwa anyị eficha ahụ ana ọ bụrụkwa sa anyị ka a na-eficha ahụ a na-efichazi obodo a nọ n'elu eficha Nnamdị Kanụ okwu okwuru nji kpọọ ya amụma mkpọ ya onye amụma nke mfụrụ anya ụfọdụ ejekọba ọnụ onye niile ahụ okwuru ya na-emezu mana ọ nọ n'ime mkpọrọ o mezuo na gị n'anya na-abụ gị nwa bụ ekpere okwu Nnamdị Kanụ aja taa okwu ahụ adịna gị mkpa ndị nzuzu ndị iberibe kwa okwu ahụ adịgo gị mkpa Chineke ya kpọ n'ụlọ ọkụ kịta ka ọ dịzi gị mkpa kịta ka ya ekekere ya eku mana mgbe ahụ okwuru nagide ya maka onye Igbo kwuru ya a na-ezuzugharị ekwu okwu bara uru ihe eji ya wee mere iwe ihe eti ya n'ọrụ kịta na ọ na-agọ ma gọvanọ na-agọ ma prezidenti na-agọ onye ihu na-agọ onye azụ iji polisi aga polisi ahụ iji onye ebe onye bụ unu nkịta iji ekwe onye ọbụla n'isi m enwe m okwu ya na-ekwu n'ụbọchị nke taata Chineke biko bịa gbochiere anyị ndị ire anyị wee na-arịọ onye Chukwu oke abịa ma biko doo ebe ọbụla ndị ire anyị ahụ nọ Chineke mee ka ha pụta ife ka anyị fụfa mee ka ha pụta ife ka anyị fụfa mee ka ha pụta ife ka anyị fụfa Chukwu oke abịa ma biko mee ka ha pụta ife ka anyị fụfa ndị ire anyị pụta ife ka anyị fụfa ka anyị wee mara ndị anyị na-aya mara ndị anyị na-eso mee ka ndị iro anyị pụta ife ka anyị fụfa ndị Igbo be anyị aka ha dị n'iro maka na mmadụ a na-atụ mmadụ iro na-enweghị onye na-atụkwarị ya anyị na-efe mee ka ha pụta ife ka anyị fụfa mee ka ha pụta ife ka anyị fụfa wee yọọ ndị Chukwu biko doo mee ka ihe ọma runye anyị aka nzọpụta anyị nzọpụta ka anyị na-ekwuzi okwu ya kịta ọ bụ ozi ihe anyị ga-eri ka a na-ekwu okwu ya maka oredi anyị amagwa na agụụ obi ihe jekọ igbu anyị agụụ ka eji emere Igbo n'agha agụụ ka eji mere anyị n'agha gara aga ofe agụụ ahụ abịakwa ọzọ Chineke biko zọbazie anyị onwezi ihe ọzọ anyị na-ekwu n'oge zọpụta anyị Chukwu ka anyị na-akpụzi ka ọ zọpụta anyị maka ịmara na anyị a na-akpọ God of Israel na ha nche niile ebugocha egbe n'aka ha nche niile na-emekọcha ihe ha kwesịrị ime ka ha wee zọba onwefa mana nke anyị bụ ọnụ ka anyị Chineke ịmara ebe isizi azụ anyị zọba anyị na agwọ ọdịda n'ihu ngwọrọ asị agwọ mụrụ ebe dị ya mma ya tọọ ya maka onwe ebe ọ ga-agba eje anyị nụzikwa ka ngwọrọ
o n'ụbọchị nke taata anyị na-asị ka ihe ọma bịarịta ọjị ndụ ogologo bịa taa ọjị ọganiru bịa taa ọjị ma Chineke gbuoro anyị ndị iro anyị isi mee ka ndị iro anyị ghara ịfụ ụzọ mee ka ndị iro anyị mgbe ọbụla ha chọrọ anyị ka ha ghara ịfụ anyị mgbe ọbụla ha na-agba mbọ ka ha megide anyị ka ha ghara imegide anyị n'okwukwe ka anyị ji wee bugide nwa ọbụ Chukwu anyị kwetakwara n'oge iji egboro anyị ihe ndị a Chukwu oke abịa ma biko bịa chụọrọ anyị ndị iro zọpụta anyị n'ọnọdụ anyị maka na ọnọdụ anyị nọ kịta anụ ụwa anyị nọ n'ime ya na-atụzi anyị egwu ọnọdụ anyị nọba ajọ ọnọdụ ọba anyị anọzi ofuma nsogbu juru anyị nsogbu ụdị nke ukwuu naanị gị Chukwu bụ ya pụrụ ịmụ ihe ga-eme echi anyị anọzi ofuma Chukwu oke abịa ma biko anyị ji ọjị arịọ gị bịanụ ka ị gbabara ndị gị ọgụ menye ndị iro anyị kpuo n'ihe isi mee ka egbe ha nyụọ ọkụ ebulite egbe ha azụ ndị be anyị n'iru ka ọ nyụọ ọkụ ka anyị bara ndị iro anyị n'aka ka ngwa agha niile aha bụ ndị ngwa agha anyị ga-eji wee ji azụwazi onwe anyị maka na anyị chọpụtaziri na ihe a na-emekịta anụnwa bụ na enwezikwa ebe anyị so Chineke mee ka ngwa agha niile aha bụkọsị wee na-esogharị anyị mgbe ọbụla ha buru mgba agha were bubata ya n'ala Igbo wezi anyị ya n'ihu Chineke mee ka mgba ha nyụọ ọkụ mee ka egbe ha nyụọ ọkụ okwu ohi n'ọkwa ọfọ maka naanị otu a ka anyị ga-esi wee nwude nwa ha wee nata nwa ha nke anyị ga-eji maka na ọ bụrụ na emekwa anyị anyị enwekwa nka iji Chineke anyị na-agwụ agwụ o Chukwu oke abịa ma anyị na-agwụkwa agwụ o ọ kwesịrị anyị bụ ndị nke gị anyị na-agwụkwa agwụ o a na-ekwu erisi eko nkosa kpụrụsi okputoro ogologo na-agba egwu ndị nzuzu a na-abụla ego enu tanchakon onye ọbụla ga-emecha ehe na ọ nwere ihe unu na-ekwu bifọ ka ihe ahụ unu na-ekwu gịnị ka ọ pụtara ihe a na ọjọọ anyị gbara n'ise ka anyị satakwa na ihe ọma ọganiru dịkwanụ ọ dịghị ka otere aka anya na-agba n'ụwa na-agha agha n'ụwa na-emebi emebi ghọtara ya ọ gwaghị na mgbe a ruo na ị ga-afụ na ihe na-adịghị eme eji ebido omebebe ịfụbeghị ya anyị ka na-egwu egwu the play a na-egwu egwu sie n'ike na na-egwu egwu mana anyị na-atụ egwu na Chineke mazuru ihe niile Chineke biko doo ihe niile ndị niile na-akpa mbamba n'ala Igbo ndị niile na-akpa arụ n'ala Igbo tulitebe ha elu Chukwu dee Mary ka anyị kenere ya Chukwu na na-agwanye Chukwu lụọ ekene ya na nke ọlụ Chukwu ana m enyekwana gị ekene taa maka nke ịrụrụ arụ n'ebe a ka anyị nọrọ gụọ ọfọsị ndị niile na-akpa arụ n'ala Igbo Chineke mee ha ọkụ ka ayaghịrị ka anyị hụba ha ama anyị na-aga ọfa kemgbe lesi ya arọ gara aga ka anyị bidoro gọba ọfa na-aga ya kwa ụbọchị mere anyị ọkụkọ a niile ọkụkọ mee ọkụkọ ahụ ajọ ọkụkọ ayaghịrị mee ndị ire anyị ọkụkọ ayaghịrị ka anyị rụba ha ama deme maka na imirikiti imere ha ọkụkọ ayaghịrị n'ala Igbo be anyị were mara ndị bụ ndị ogbu mmadụ mara ndị bụ ndị ochi mara ndị bụ ndị niile deme na nke ahụ ṅụrụ mmanya ma gị mebe ha ọkụkọ ayaghịrị ka ha pụtakwuo mebe ha ọkụkọ ayaghịrị ka ha pụtakwuo kwadị ndị abụ ndị niile nwaanyị na ha ga-ayi wee jee achụ nta onye gịnị ya ji ịchụ nta ịpụ n'ụzọ gịnị a na-Abụja bụ eji ịchụ nta ọ gbara gị gbaa gị n'ọnụ anụ bere gị kidini ma gịnị ya jere nta Chineke bụkwa ha ọnụ na eke bụọ ha n'orie bụọ ha n'afọ abụmọnụ dịrị onye agha jiri nwanne ya wee jee aja izu abụmọnụ dịrị onye agha na-ebere pasị mmadụ na-ere abụmọnụ dịrị onye agha na-enyi mmadụ na ndụ abụmọnụ dịrị onye agha na onye Igbo na-emegide onye Igbo abụmọnụ dịrị onye Igbo ji Igbo jebe ego ọgwụ nọrịkwara ụlọ afọ m ju anyị ihu na tụfịa Igbo a na-akpụzi ihe a ya ọ na-asọzi m oyi ka onwe onye afọ ya dịbakwa nwe onye afọ mmadụ anọrọ empty